Echetara m akụkọ akọrọ m maka ala ikoro ọnwụ dara. Akụkọ ala jiri agụụ na ụfụ wee kwaa akwa oyiyi. Akụkọ ala mgbagwoju anya zuru dịka egbe igwe. Akụkọ ntaramahụhụ na mmegbu ahụ. Akụkọ afụfụ, nhụsianya, ihe mwute, mmerụ ahụ, ọrịa, anya mmiri, gwam maka ili a na-egwu ọ na-adị ndụ. Gwam maka osisi kpọrọ nkụ a na-ele anya ọdịda ọmịwa mkpụrụ. Aga m agwa gị maka ọnyịrị ọnwụ. Achara na-egbu ọ na-eto ogologo. Aga m agwa gị maka ala aha ya na-ebu ajụ, ala dara nze, ihu gatara ntị nụrụ, mba ji karịrị ha na-ahụ n'ọkụ. Maka ji ejiri chụọ aja, onwe egbughị ya mechapụ ome, orimiri atụ nnụ, osisi mebere ọhịa n'ebe a kụrụ ya. Aga m agwa gị maka ndị na-arị elu ọjị kpaa ya nkụ. Aga m agwa gị maka akụkọ niile akọrọ m ka anyị ghara ichefu. Lee, anyị meriri ọnwụ ma jụọ ya, olee ụfụ gị? N'ọwụwa anyanwụ ka nchekwube anyị si bilie. Anyị gbara ụkwụ nkịtị gaa n'elu ụzọ jupụtara n'ogwu na okwute, jiri ụda obi anyị gbaa egwu mbilite. Kịta, ala anyị bụzi ụkpaka na gbara ọgụ.